I swear, but not me someone, but not me open the baby. I want to for you. Papa, if I'm going to be long, when I get money, I don't think one of me have made them on brother. I get them, you not go to teachers, they want to buy. I was a lover who cut up in the man of Mabalaga. I want to put a prayer in the man of Nimea. Evermore, but you go bucket again. I took a bucket again. I let him, but I know it never. Abu Amada Kugani, Shabro Nadiana. How way again, let Mama. Some of more. I talk to brother Anukala. Arabanko, Ebanya Rose, Arabanko, Ebanya Roda, Arabanko, Ebanya Munko, Arabanko, Ebanya Munko, Arabanko, Kakana Pepe, Arabanko, I see thy rivals, Arabanko, Campo thy rivals, Arabanko, Kada Pepo, Arabanko, Foto Jaroda, Arabanko, Mome Betty Betty Pere, Arabanko, Foto Jaroso, Arabanko, Betty Betty Maroda, Arabanko, Kakana Pepe, Arabanko. Onye mejọrọ biko arịọla m gị gbaghara m, onye mejọkwa nna m ma gbagharala ya n'ihi na ehu ekpe elu ụwa obi ajọrọ. Igbo ndị ọmarị mma, ụmụ Chineke ndị ọma mejiri Chima bọchị ala Owerri mụrụ m n'Imo steeti ndị mma uji na bọchị. Nwanne m nwaanyị nwanne m nwoke ebe na bọwụla ịnọ na iri ikpe ole taa ịbụọla chi ehihie ọma anyasụ ọma ị na-erikwala ihe gụrụ gị onye ọwụla ma ịma aka ọnụ n'ihi na ọwụ onye rụọ ya erie anụ emegharị ọnụ ejikwa na anwụ n'ọsịsọ. Asị onye akpọrọ nwere ka o ji eme onye jikwa nna ka o chiri ashịmị ya zere aka ịpakakọnụ ndị otula ejikwa na hafụla isi gwọmana otula ajụ n'ihi na onye nwe nne ji ahịkọrọ ya maka na o ji awụ ozu shimishi enyi ka nwanne ala ma ha na-abịa kpọma ndị nwe mmanụ si nwofụta ụra ejiela. Ọrị mmakpa ka m sanabaga gị na ha omume anyị Makoola gị akụkọ keta ewu Tọzdee ahịa Eke abalị 27 ka ọnwa Ọgọstụ ọnwa asatọ afọ 2020. Onye jikwa n'isi akọta ka ọkwame nwanne gị nwoke enyi gị nwoke Mazi Uchehara Prince Chima, the counselor that Owerri pikin. Onye ọmị na shimi ma ekpe ole ishim ma ekpe ole enyi nwoke amagere mma enyi nwoke ishim ma ekpe ole
enyi m nwoke amaghịrị mma o isi mmekpole ịchọsị ọgama were ịchọsị mekọma akụkọ were okporoko jigwọla anyị ụgbọ amọ na agama were tikwa ya ọkazi ma ọkanda mọ na agama were ọ na-agama were ọ na-agama were okporoko jigwọla amụgba mọ na agama were tikwa ya ọkazi ma ọkanda Joshi Ogama were because she alarm broadcast share today's broadcast. You can create a watch party, you can share it to any Igbo platform you belong, you can share it to any Owerri group you belong to. Let the people of God come and hear the message. Orima ebe na bọọla nọ na para oche gị pụkọla ya mando na gemante Makoola gị akụkọ. Kuya. Enwere akọ msi Makoola nọ. Ọrị mandebe ka anyị si eji eshu ụyọ mara mma fụma ama agakwanụ m eshu ụyọ bido akụkọ ya ụkwanụ na steeti anyị ala amụ anyị ya wụ ala Imo steeti. O deberela Itazdebredi onye isi oche otu nkebi otu ndọrọndọrọ ọchịchị APC ya wụ one faction na steeti APC na steeti Imo. Ewo Prince Masilenus Nlemigbo agụrụla okwu na aka ya n'okwu gbasara nhọfụta nhọrọ ahọrọla Frank Ibezim reda onye nde zọga ọkwa sineti zonu Ọkigwe n'okpuru ndọrọndọrọ ọchịchị APC ịgbakọgburu aka họfụta ya consensus candidate n'ihi na aka chiga steeti Imo ewu ndị anyị Hope Uzodimma agaghị ugboro abụọ gwara nwochi achọghị m Shinnobaje mefumacha ego nnu shanno gbaga nomination form ebe ọwụ nnu riri 12 nnogbamacha nomination form 77 million naira nde naira 7 chọwa otu onye ga-emeri chọgakwana uhe jọgburu onwe ya njọ shanno ji eje ghafuo ego ha kpa ahụ mmanụ 11 na West ego otu onye naanị ewinie chi ihe ga-emewu baa n'ime ya gbakọ ya na isi nnu mara na onye nnu ga-etiga ji aka nnu họrọ nwa emekpa nwochime asha họrọla ya wụ Frank Ibezim mana Ike Masilenus Nlemigbo ekwuolu ula kachi enweghị Frank Ibezim ọwụla ahọrọla n'ihi na ọtụtụ nde jụrụ ajụ na nhọfụta ahụ nwehọfụrarị a consensus candidate ndị APC n'ọkwa sineti Ọkigwe a chọrọ ime n'abalị 31 ka ọnwa Ọktoba afọ na n'ihi na onye du oche ahụ ewu sinetọ Benjamin Wajumogo nwụrụ anwụ odu oche nga ahụ nwụọ n'ọnwa Nọvemba Disemba afọ gara aga eliekwana ya n'ọnwa Febụwarị afọ na anyị nọ n'ime ya ha agbaga na awa onye ga-educhihu oche ahụ ọ hafụrụ nwụọ. Masilenus Nlemigbo anagba nwochi aha enweghị a consensus candidate ịmara na ọ chọga ego ke ya as a party chairman a na-agba fọm ọwa akpa ya na akpa pati ka ọ gaga ebe ahụ ka o jikwa na-eri ya shi nwepụkwụla ụzọ gbakwala ya wụ fọm domakwa na edoma ihe gị gbaa fọm amarachi aga chọrọ ịzụ azọ anamakwara ebe esi eme consensus candidate ọwụ so okwuola ogbulakashi enweghị a consensus candidate chi ndị ahụ chọrọ ịzọ ọkwa sineti zonu Ọkigwe nwụgbagodo ya wụ fọm ya fọkwanụ consensus candidate Hope ikwugo ụka ya Hope gbana ha agakwana ọka nwa hafụ ijeje mefu ego nwa ọkpọrọ n'ihi na mmanụ 12 zọgo otu he n'otu pati chọọkwa otu onye ka a ga-enye tiketi anamarachi APC kere ụzọ abụọ ogbulaka otu uke Daniel Nwafọ ịnọ n'isi ya otu ụkwa nke Masilenus Nlemigbo ịnọ n'isi ya Hope Uzodimma kwadoga Masilenus Nlemigbo ebe Rochas Odinke mmere Okorocha kwadogakwanụ
Daniel Nwafọ sọkpọ Oshidebere na steeti Imo. O deberekwala o, it has debred. Ụyọ ikpe owecha ọgwụ ala anyị ya Supreme Court of Nigeria ekwufurala shi ụmụ nwanyị na nwere ike iketa oke ma ekema akụnụba mpanwo n'ala Igbo. Justice Walter Onohe na ndị otu ya ndị chabiri ikpe ahụ na ndị otu ya ọkwanụ ndị chabiri ya ikpe nwekwuochi ụmụ nwanyị Igbo na ụmụ nwoke na-eji na ụmụ nwanyị Igbo na ezinụlọ ọbụla kwesịrị inweta otu aka oke. She kwesịrị ha ike ha ma oke. She kwesịrị ha inwe the same right na ezinụlọ ọbụla n'ala Igbo. Ya wụrụ ma ezinụlọ ọbụla ahụ kwesịrị nọ na-ekiga nwanyị ọbụla he ya wụrụ ma ekema oke ezinụlọ ahụ ma ọla ekega oke chi nwaanyị ahụ kwesịrị nọ na-enwe oke he gbasara he nna ya nwere cha nwaanyị ahụ kwesịrị inwe oke. He gbalikwana okwu na ejiri chabie ikpe ahụ wụ akwụkwọ nwaanyị akpọ Odoziakụ Lois Chitụrụ Ukeje ịwụkwanụ nwaanyị Maazị Lazarus Ukeje na nwa ya nwoke ịgbara n'afọ 2004 2004 ka nwo gbara ya akwụkwọ n'ụlọ ikpe ịnọ na Lagos. Agbakwana ya gbagide Ada Mpanwo ịwụkwanụ Gladys Ada Ukeje ada nwoke na ịnwụrụ anwụ ịwụ Maazị Lazarus Ogbonna Ukeje n'ihi na ọ bịara bịaruo ma Mpanwo nwụrụ Gladys ashi ekenu he ebe ọwụ na-eke mana he nna gị ikehe keche steeti ụyọ niile Mpamụrụ kọchara nna gị ike igam rịta nwa ya nwaanyị ya ejije gbaa akwụkwọ ụlọ ikpe akpụfula ya ụlọ ikpe ụmụnne ya anajeje gbaa akwụkwọ ọ gbara akwụkwọ ahụ na ụlọ ikpe na Lagos. Ụlọ ikpe na Lagos enu kwesịrị ike ịga ya oke n'ihi na onye nga ahụ achọpụtalachi nwoke ahụ mụrụ ya nnu kwesịrị ike ịga ya oke chi onye kebọkwala ya oke. Nwaanyị na nwa ya nwoke anajeje gbaa akwụkwọ n'ụlọ ikpe arịrịọ Court of Appeal chi akagbuo ka ahụ ụlọ ikpe Lagos ikpere Court of Appeal ashi olo Court of Appeal kwere ekwe na ha ahụ ndị ahụ kwuru na ha ahụ nwoke ahụ na nwaanyị ahụ na nwa ya nwoke ikwuru sheki ikwala nwa ya nwaanyị ada nwo oke chi nwaanyị ahụ ejila eke ala oke ala Igbo. Court of Appeal ekwere nwaanyị ahụ anajeje gbaa akwụkwọ na Supreme Court ka na-abịazie ugbulaka na kwakasịa ikpe ahụ Appeal Court kwuru sheki ikwala nwaanyị ahụ oke. Supreme Court shi a ga-ekiriri ya oke n'ihi na achọpụtala ahụ shi eziokwu shọwụ nwoke ahụ mụrụ ya nwaanyị shi nga ahụ nwoke ahụ mụrụ ya nwaanyị shi ekwesịrị ike ịga ya oke na steeti ahụ nwoke ahụ rụrụ shi ekwesịrị ike ịgacha ya oke n'ime ndị ahụ. Ya na-kwuo shi mpaghara akwụkwọ iwu ala anyị ebe mpaghara 42 Shahụ kwuru shi ekebọkwala onye ọwụla oke shi onye ọwụla nwere oke rula ya human rights section 42 of the Nigerian Constitution 1999 as amended na o kwuru shi ekwesịrị nọ na-ekiga nwaanyị oke ma ọ lụrụ di ma ọ lụghị di nga ahụ oshi famili ahụ shi ekwesịrị ikiga ya oke. So ụlọ ikpe Supreme Court ekwuochi n'ala Igbo ugbulaka na shana ga na-ekiga ụmụ nwaanyị oke ma ekeba he nna nwo shọ ugwurula nwo nga ahụ nwoke ahụ mụrụ ya sha ga-ekiriri ya oke. Ọkwa he shiri ugbulaka anna marakwa nna shi ụlọ ikpe omenala ịnọ n'ala Igbo ya customary court akwadoghị sha ga na-ekiga nwa nwaanyị he olesa ọwụ nọọshi ebe a chọrọ nnọọ imenye na ya nwaanyị ọkwa n'ebe nna ya dere shi onye na-awụ onye
erimi ya rụ ma nwụọ, ọkwanụ he ka m nye ga-ada m nwaanyị ya rụ ma nwụọ. Ọkpa oshere n'ala Igbo, mana Supreme Court abịala ugboro aka na bịabịa kpụgharịa ya shi ụmụ nwaanyị ahụ na ga na-eketa ihe n'ala Igbo. Amamhewu uche obi gị na ya wu okwu amamhewu uche obi gị na ya wu mkpebi ụlọikpe okpechọgwụ Supreme Court ikpebiri maka ya wu okwu shi ụmụ nwaanyị ahụ ga na-eketa ihe n'ala Igbo. Yarụ ma ị chọrọ ịkpa ịga n'ọnụ n'okwu ahụ, yarụ ma ị chọrọ ịkpa ịga n'ọnụ ka anyị nụ olu gị bụ isiekwu. Ị nwere ike kpọọ m n'akara ekwentị m ka ekwentị m ahụ ị mara na amara ka 08100258499. ị nwere ike kpọọ m ama nọrọ nga aza gị onye ọbụla anụkwaghị ikwuga anya ịga ya ụka ka ahụ ọnụ. Mana n'eleghị anya anyị gakwa na-agakwa n'ihu na-akọkwa akụkọ ndị ọzọ anyị jiri fụta taa. Akachiga steeti Abia ewu Okezie Bakmani ikpeazụ amachiela ndị Ụmụahịa obi ike gwanwochi mmiri ahụ ga-ebido gbama n'Ụmụahịa na ọnwa Septemba afọ na. Okezie gwara nwochi pipe-borne water ahụ ga-ebido gbama na obodo Ụmụahịa n'afọ na ọnwa Septemba afọ na anyị nọ n'ime ya. Ọ sị na ọchịchị ya ha ewefụtala onwe nwo iji nye na ndị Abịa aka, nyekwanụ ndị Abịa ezigbo mmiri ka nwo na-aṅụ mmiri ọma. Ọ sị ma ndị nọ na Ụmụahịa ya wu obi ọchịchị steeti Abịa nakwa ndị ke nọkwa ime obodo chi ozugbo nwo ya hụtụga nnọọ atụmatụ ka a ga-esi kesachaa mmiri na gburugburu steeti Abia. Ya wu Okezie ikpeazụ n'English, he wants to water Abia State. Maybe another governor will now fire Abia State. So ọ kwela m nkwa pipe-borne water ọ gbakwara ya wee holo Ụmụahịa kemgbe gọvanọs ya isikwala m n'ebe ka ọjị ụzọ Kalụ ruo Ketie Ọjị enwebeghị pipe-borne water. Ọ gbarara ọ bụ ugbu ka a na-akwegade nwo nkwa ụdịsi eme na ya a na-akwega nwo nkwa. Okezie Bakmani ikpeazụ kwukwa na ke na echi gara aga o kwuru ke echi gara aga ọ nabatara igwe ndị azụrụ ọhụrụ eji arụ ya wụ pipe-borne water, eji ekesa ya wụ pipe-borne water. Ka anyị zakwala oku. Ị bọọla chi? Ị bọọla chi? Ị bọọla ebe ahụ ị nọ? Yeah, good morning. Yes, good morning. Yeah, I want to say something about what they said. Aha gị na ebe isi akpọga anyị. Okay, I'm actually Italy. Okay, aha gị kwanụ? About how those schoolers not grammar. Okay, okay, ndewo. Okay, gaa n'ihu Udochukwu. Actually, put something about ebe ha kpegide na a ga na-ekike ụmụ nwanyị oke n'ala Igbo. Ya ma ha mee ya bido n'ọchịike, at least ya krọsọla m 30 years. Ama m otu ndị Igbo anyị na-esi akpa agwa. Ya ahụ ga-ebue ọtụtụ nsogbu na family routine. Ọ ga-emebi family ya. Besides, ajụjụ ga-awụ ọ bụrụ na nwaanyị lụọ di mba ya nwute then nke ya na nne ya ụmụnne ekele enye na-echi na ndị di ya yọma ebe a mụrụ ya pedi aka ije ya oke ha bido sọcheti eme ya pin ọ ga-awụ problem na ndị Igbo anyị. I'm not saying that
I don't want to look at like I was so confident that Chima like woman. One person to one is in this year. Woman, and then I get with teenage shadow and support. But to have a answer, you have no right. No men are legal. Yeah, the land family, which almost have a stage again. Always you. Women are women, all in this division. Only Lord John Lola deep war. Ego okebere lo na ngo kewe baale ya oga ha bia no yo nna ya ka nwe oke ebido yo bibu no ngo wa nde na ga ba ali always joku tiki je mo yo ide ma ka mu de ere so de mo ya ulu cheke mo adu mo ya la ebe ọrịa mma imena daalụ na ịkpọrọ anyị imena maka ịkpọ anyị Maazị shi Italy kpọọ ndewo ọrịa mma anụ n'ahụ ọkara ha hụkwa na weziokwu kemma echikwanụ chabicha ya ikpe ọ kpatala ọgba aghara n'ala Igbo ọ kpatala nkewa ihe gbasara mkpunye n'ihi na ọtụtụ ndị kwadoga ha ahụ ekwuru shi o kwesịrị ịrịkpa ahụ gba ahụ echikwuo ya shi ahụ ahụ kwesịrị ishari shi nchabi ikpe ahụ achabiri shi ahụrị mma ndị anakwu na-ekwuchi eme ya eme ahụwa arụ ha nọ nnọọ kemmechi ya na urugbula ka a ga-ebịa rụgharịa ya akwa ịhụ na ashi ucheri iche iche ọtụtụ ndị shi ahụrị mma ọtụtụ ndị a na-ekwukwanụ shi ahụarị mma mana ha ọkwa ha mmechi kemmechi aga na-ebi ugbula ka na ihe mgbakpọ oshikwuokwa okwu ya shi ya rụchachi ike he anabịachi oke anyị menye na ya shi enwere ike menye na ya mana ka ịbịabịa manye ya amanye ya wụọ right shi ejila eme na shi onye lụ ha na di ọfụọla tọkpọrị ka anyị narakwala oku tupu anyị aga n'ihu ebe ọla ebe ahụ ị nọ oke Maazị Agụshi Belgium ndewo gaa n'ihu ihe mmachi isonye n'ime okwu ihe ikwu gbasara ihe nwaanyị ikekete n'ala nna ya ịma ihe a gosiri na enwere repentona dịka onye ọchịchị na Imo steeti ihe a na-eme omenala ụmụ na ọgwụgwụ na ọrụ ihe ya nwaanyị lụọ di ọ pụọla n'ezinụlọ ya ọ wee eme mgbe di ya nna ya bụrụ ndụ ọ pụọla n'ezinụlọ nna ya ebe mgbe nna ya bụrụ ndụ chọrọ inye ya ihe ọ nwere ike nye ya ihe mgbe okwu ọbụ nwedụ rit ịbịa disi na ga-eme ụfọdụ ụmụ nwaanyị anyị agaghị ala ịlụ na nwoke nna ha ndị nna nwe ji ego na oke ebe nna ha nọ na ha ga-eketa ihe na ha nọ n'ezinụlọ ha nna ha mụ ha so ihe a my brother awụghị omenala awụ nwaanyị lụọ di otu n'ozi ya gawa ebe ọ na-emeghị ihe o nwetara n'ezi nna ya ọ bụla ma ọwụ ụmụnne ya ma ọwụ nna ya enwe otu ha chịchọrọ iji nyere ya aka ya nwanyị na ndị ụmụ nwoke ji adọwa ihe nna anaghị eme ya eme ọwụ omenala Igbo ọwụghị omenala ndị mba ọzọ ma ọwụ ihe ndị ọkaikpe na-ekpe ọrịa ma ndewo Maazị Ishi Belgium kpọọ anyị ndewo a na-ahụ na ka ekwuga ahụ shi ya wụrụ ma ọ lụrụ di o ma ọ lụghị di o na o nwere oke nga ahụ nwoke ahụ mụrụ ya si ahụ nwere oke na akempa ya ndị bekee anyị jikwara akpụ ilulu shi ọwụ onye aparị wụ onye ama ahụ shi adanne ya wụ ọbịa that is to say nwaanyị alụrụ nwaanyị ịnọ n'ụyọ ga-afụ nga ahụ ọ nọ agawụ nga ọ ga-anọgide chi ọ ga-emechakwa shi ezinụlọ ahụ fụọ so ga-akaụntụkwala ya rịdashi oso na ezinụlọ ahụ n'ihi na ọ wụ onye bịara abịa onye bịara ije nwekwanụ ụla so ha ejichi gị onye aparị amashi adanne ya wụ ọbịa. A fool does not know that his sister is a visitor. So ọ wụ ya wụ ihe ọ dabaghị weti omenala Igbo chacha mana nna ahụ na mmepe anya development nakwa iwu civilization akpụgharịmana ntọala nakwa ejirimara ndị Igbo nke gakwa na-ewuchi aramara ha anya ya erejie
ọsọ agbakwanụ mana ọrị mma kparakpa ha ụla eshila kpa agakwa eshi emekwa ya ịnọ ka anyị gakwanụ n'ihu na-akọkwa ya ụkwa akụkọ ịkpọfara anyị Olula mabete Ogaranya kapala muka Olula mabete Ogaranya Ogaranya le Olula mabete Ogaranya Ogaranya kapaka Olula mabete Ogaranya Ogaranya le ị bọọla chi ebe ahụ ị nọ ị bọọla ebe ahụ ị nọ gaa n'ihu aha gị na-ebisi akpọga anyị ndewo ị bọọla chi aha gị na-ebisi akpọga anyị ndewo oke gaa n'ihu ife nwere ike ikwu n'okwu a bụ na ihe a bụrụ omenala dị ihe a bụ omenelu ka ọzọ anyị ama ndị ihe ndị ọcha wee bịa ghasa ihe dị mbụ ihe ndị nna nna anyị ochie bidoro ọbụla webidoro ya papa anyị wee bido n'ọdụgo tupu a mụọ anyị so a na-eme na famili ya bụrụ na the family dị egwu na ọ were ewu ekebe ife o were family na-eme ekebe ife eke ya adapa ọbụghị n'iwu na dada were right ọbụghị right mgbe onye nọdụ ọgwụ nne pepụ so ya ha papụ ya so dutu na ife dị so ekebe ife eke ekwu ya beti nke a na-abịa mebeze nke a obiri iwu ofis na ọya ha wọk bikọs ọ bụrụ awa bidoro iwu that's one is na ọya ha wọk ọ dị mma so nke a bịara ebido sọbụ a mebeze na a ga-emezu obodo ụmụ nwaanyị ifezi onye nụsiri ọbụla ndị be ha ji ego ha nwụọ usoro na beji egbọpụta ọtụtụ na n'otowuru oge ebe a ofis ọdịkwa pọsibụl ihe abụghị omenala anyị ọ dị mma nwanne anyị si Kuwait kpọọ ikwuola ya shi ọrịhụ mma ma otu ọtụtụ ndị mmadụ kwugakwanụ shi ọrịhụ mma daalụ na ịkpọrọ anyị nwanne ndewo ị bọọla ebe ahụ ị nọ ị bọọla chi good afternoon from here my brother checking arịme mma aha gị na-ebe isi akpọga anyị okay afọ mbụ John Paul mbụ onye Mbaise n'Imo steeti but m na-akpọ from Mozambique ọrị mma John Paul gaa n'ihu somehow ọ dị mma kpatara ya m na-ekwu ihe gbasara dị nwaanyị nwe right ezinụlọ ya ma ekewa oke so John Paul gaa n'ihu na-ekwu na anyị na-anụ ihe ị na-ekwu so ihe m na-ekwu is that na nwaanyị nwe right na ezinụlọ ya somehow ọ dị mma ihe m ji gbawa gị na wee nwere one thing mere ebe anyị last time so ihe mere ebe anyị wụ that na enwere family amụta ha nwoke along the line enwe okwu nwaanyị nọ n'ezinụlọ ya dị ya nwere ike dị ọ lụrụ hapụ na ụmụnne mpe ya ịghọtala a na-adị agbacha okwu a na-achọzi ka a ga-eme ka a sị na dị gị alụ ka o si ebe ahụ apụọ nke taa nke echi nke another kind of thing so ma di abịa ha mmadụ agaghị egbu onwe ya ịghọtala to the extent that one day osisi toro n'ezighị dị ya osisi etole wewere ọ mango so the girl decide ya ka ọkpọ ndị mmadụ ka ha yere dị mango ịghọtala ka ha egbujie ya yuzu ya nkụ ya for something ịghọtala so onye gụrụ dị nkụ na compound mpi ya no enwedote ị na-adị gị alụ dọgọ the place because onye ọbụla nna the village mara na that's the compound mpi ya so
now this is a road that no get that to here really because in there when that caging they get themselves with one of 1 year can pack and when they have when KGP there now the yellow house so this man Lucia is the ball, one that compound no one keep the account here. Because so a man can buy it somehow. And actually say Abrunelio Olo, and I alone your area. So most of the people so after that the mother into that condition and when walk also got no present and when he keep me when he keep him only they kill him in order to see that they take over the hair and so a year alone is in there. Now when he go one, I got la family. So on can come so but wrong right. There is that the family I got la a family because would only daughter, only issue. None of that family I got so on camera which I cried that day every man's back I got because the girl the way the girl they about that day they said he would Arema Mazi mejibiri ya ebe ahụ ke na ikwuga ugbulakari iche ka ikwuga from another angle n'ihi na onye ke na naanị ya ka amụrụ amụghị nwoke ọzọ anwe nwoke nwa mụrụ naanị ya ka amụrụ mpa ya abịa nwụọ nga ahụ mpa ya nwụrụ he niile ahụ ayaghị otu mkpụrụ anya ji isi ụgbọ he niile ahụ mpa ya nwe ọwụke ya ka ahụ ejila amịna ya aka all right ya but ha aka gawu nga enwere nwoke nwee ụmụaka ndị ọzọ nwaanyị abịafụta bịa zọma ihe nna ya saya hụ gị iso eke mebi ala ma ụkwanụ ụyọ ma ụkwanụ ihe ndị ọzọ ọwụ ha aka gachi ọrị mma ọwarịhụ mma ọrị mma ọwụ ka ahụ ka anyị ka ga ụka ya a lot of them happen awụzie mgbọdọ overnight mgbọdọ eju ebe niile ọrịa mma Maazị daalụ na ịkpọrọ anyị ụbọchị ma anaghị mma ndewo ndewo ya okay good Arema Basile is the Chima. So now women will be receiving both sides from the family of from his family and that of the husband. Is it not too much? Mazoku Dele Chukwu Aji, is the same Supreme Court that gave us governors. Our customary court is fine now. Paul Justina Ndewo that is good if that woman is not yet married. Basile Zechimishi, anyways, we have our tradition, but why all these laws is not applying? Why are they not applying to the northerners? Ugochukwu Joseph Ishi, here in Europe, women have rights in their father's property. Orema, principality, Supreme Court has no right in Igbo tradition. Anyam Awadinishi, yes, is a good judgment. This is how Yoruba people do. Orema, Bob Chisco Ishi, Oga, I greet you. And Sabino, so Ishi, the problem of investing in properties instead of human resources. If the man has used all the money to make all his children financially stable, they won't be going to court to fight for properties. If any lo eshe, are we Yorubas, and why do we love learning another people's law instead of loving us and correcting the ones that are not good within us? Mike Ishi, it's good to include women in sharing of their father's property. Let everyone hustle. Okay, there we Ebolachi. Ore masha nwaanyị akpọla anyị nụkwanụ their own side of the story. Onye akpọgubula ka nwaanyị. Ebolachi, aha gị na-ebe isi akpọga anyị. Nwanne mmadụ. Chima na from Sweden. Ore mma ntị Chioma gaa n'ihi ụkwanụ onye ole? Abụ m onye Imo State. Dịka onye m chọrọ ikwu gbasara ihe gbasara this
Supreme Court of 13. In one way or the other, all the problem or the channel. One side, one. Each in a family. This recently now, I was in more parents at the olden age. Everybody they concluded so far as working contribute to why contribute to in a family. My Lord, father's inherited properties. But in the aspect of all father's properties, both properties in outside the community as in here. Father's wealth, or maybe a land on a village, or a land or something like that. But something like you said, estate. Properties in the outside. My brother, to me, all them is okay. But in terms of in a village, one mba or the hammer. The reason you go in the family, I contribute to a Kenyan one. One he gets with go later because of getting all your parents. Why is it not get during the time of future properties in our side and now we inherited? As you say, why I got issue for what? My brother, he take it all those things. For me, all the reason to say, the mama is okay, father's property, not inherited property. One day you see, I'm getting them. Arema, uru debate na ekopụchana ihe niile ndị anyị kwuga n'ihi na o ji awụ mmanụ nwụọ n'ezinụlọ asị ada ga-adị gị anọghị ịzụta igbe ozu eji eli onye ahụ akwa nna ahụ na ya rụba na ada enwe ana oke ọ ga-akọntributu mana eruo ma a ga-eke oke abịaba mafu ada mana heno nga ahụ ogbulaka na-awụshi ahụ ewe ala Igbo ha okpe shi emega ya mbụ ọwụshi ejila ekeila nwanyị mpa nwere ike shi ebe o jila kpa narị ala ahụ nọ ebe ụzọ ama ebe ahụ adaga adịghị were ya jinu ya mere ha ọsọrọ nnụ ka ahụ woshi ime ala obi ya kpa ha ọrịkwanụ ndụ nye gị ya ga-ewere ya gabara shampa gị nyere gị ya dutu ịhụnanya o nwere na mbọ ga-adịghị gbagala ezinụlọ ahụ ka ahụ wee otu ọzọ nwekwana na ike wụrụ ọnwụọna ụmụnne ga-abịa chi ada ebe ọwụ iji na-enye na ezinụlọ a ka anyị achọla ike ma ihe mpa anyị ga-enyeliga gị ụyọke ga-adịghị were ya sola nnụ na-ere ya ji ya mere ha ọsọrọ nnụ mana ke arịhụ mmawụshi ada ga-abịazi bịa manye ime nwa manye ime shi ị ga-enyerịrị m aga m ekearịrị oke lee ebe a ga-esi eke he nna lekwa ebe ịma na ụmụ he ndị ahụ chọma inwe mashia olo mana he niile eji udo eme ya ebe udo na ebe ịhụnanya nọ mana ke omenala Igbo akwadoghị ya pụta uche ejila enye na nwu ejikwa enye nwu mana ọwụ nga enwere ezigbo mutuality ọkwanụ mmekọ na nkwekọrịta n'asụsụ Bekee. Onyinye bịagwala ọrị mma ka anyị gaa n'ihu ka anyị zaa okwu Ebolachi aha gị na-ebe isi akpọga anyị Ebola aha gị na-ebe isi akpọga anyị ọrị mma Basilo my namesake ndewo onye ọma na Sweden gaa n'ihu
Yeah, home and I of people. Yes, I want to go in a family. But all 3 years, I will do what they see in a consideration. Here, I got a little feeling. I want to move why. Anyway, you can have a woody. And they got to need provision everywhere they move why. It's here from families. About why we live like that, about why we live like that. Over from there, I got woody. Maybe no, anything you have on, yeah, one did that way, you got woody. Without an on you. Okay, those people know why I'm not happy. Yeah, right, the family. So that's what we've been, that's in the way, which is called, for children and the Igbo. So what my life, normally, it's what this one. If you have got the way when a family, and I want to attack that the basic, when they get the money to begin with, I didn't say two, why I didn't say two, be in a family. That's what that was. Whole night, how I wicked. How I one take care of it. Let's move you guys to my brother. I thought, because we yeah, but I said to go down where yeah, you know, man of my own ticket to play that the family. Oh, and the years to go, the family. So, the Bible will take you for more than one. That not go with the family. Those was the one day. The banana Igbo. Now, the Igbo, that's not why I have to have it. You can do it apart from looking at one of them, they were in cash. Why I have had it? It's in the book, and leave. Now, our family. You can get a big go on that guy. The Marathon of the family, now the family. And you know, no, I don't like to have this. You will hear now. The family. Because I didn't do what they would gather. I was a casting over. All that family out, and when you wait to do that, you come to see it in the happy hour of the Hadith. I think it's cool, but I'm not. That's the one that's a public. When I suppose they got in a Hadith, or you can even tell the creator of the family. That's my own important thing there. Because suppose they were when people got it, don't know why I'm not having a family. We have God who want to live with me, take them away. I said, why not have it? Ọ dị mma Mazi Eze Chima ka anyị jide ya ebe ahụ. Ishi nwaanyị na-agahụ di n'ala Igbo na-ele ihe emere inye ya n'ala Igbo. Wee n'ala Igbo enweghị ihe ọwụla emere inye nwaanyị na-agahụ di n'ala Igbo. Kama na heno nga ahụ ogbulaka awụshi onye ọwụla wụ mgbọdọ alụfughị di ọwụkwa na ọlụrụ di ya enwe nsogbu achụkpuo ya ba ahụ ụyọ mpa ya. Nga ahụ ọnụ ụyọ ahụ ọnọ mpa ya nyere ya ojajia enweghị onye ga-achụtụfu ya nga ahụ n'ihi na ọwụ ụyọ mpa ya. Ọsọkwa ndị ọzọ ọsọkwa mpa ya ahụ nwụọ ọpara bịa shayahụ nwe ụyọ ọ ga-achụfufu nwaanyị ahụ nga ahụ n'ihi na ọwụ ụyọ mpa ya ka ọ nọ. So ka ahụ oke ya rụkwanụ nga enwere udo ya kwanụ nga enwere nghọta enwereghị ike ya rụkwanụ nga ala nọ ma ọha enwenwe nọ ụmụnne ya n'obi ike nwoshi oke anti ebe ọwụ eluhụ di ịmụhụ nwa enwekwanụ ụyọ ọwụla ị nwere ngwa anyị nye gị ke were na ya jijide aka ya rụsha uhe ike ara na he mpa anyị ịghọtala. Mana enwebe iwu kwuru shie nwaanyị alụghị di na ke nna ya shie nwere ha ga-enye ya ọkpa mshiwo arụ oke m na omenala ala Igbo. Arịmma Mazi Eze Chima daalụ na ịkpọrọ anyị ya rịela gị mma ndewo. Arịmma Eriko B Ishi, I want to understand that God has no I want us to understand that God has no power over tradition in Igbo Arịmma over tradition. Igbo tradition cannot be amended by the court. Arịmma
Orema Eric Obi ndewo. Educhinko ishi Owere Pikin, if that woman is not married, it is okay, but if married, it is not good. Bolachi, aha gị na-ebe isi akpọgo anyị? Ndewo, Mazi Sylvester from Germany. All right, Mazi Sylvester from Germany, gaa n'ihu. Ndewo, anụ m akọ na-aga n'ihu gbasara iwu ndị Ichiobu ụlọ ọkaikpe kwunyere maka ikenye nwaanyị oke na famili. Ihe dị ya bụ na ọkwa mba na-achị n'onu n'onu mmụọ onye Imo. Ọ bụghị omenala ndị Igbo atụrụ ndị mana o nwere ka ihe esi wee dị eme ya n'ụdị ọzọ, like a few people were sikwu before. Ọ bụrụ nwaanyị na-anụrụ di, nwaanyị nụrụ di chiata azụ na family house, a ga-ekewe ihe, a ga-etukwa ya nwa ja isi ya ka o wee na-enyere ndị ya ka ọ were ebe ihe dị o. But ọ bụrụkwa ikenye ala, ọ bụrụkwa sị na-ekewa na ikenye a na mba odi eme gị na ọbata ọ bụrụ ihe dịrị iru ma ebe ọ ya na ọ bụrụ ego dị achọla obere ego were eji enyere ndị ya ka o wee ga-eme small petty business o wee na-eji na-survive. Mana ọ bụrụ anyị na ụmụ nwoke ya na line ekewa otu. But ọ bụrụkwa family ego kazi nkụ, the father nwere properties outside abụọ were Enugu ya sị, my daughter take this house, you are your husband, can be supported, can personal gift, the parents in otu ahụ dị oke. Mana ọ bụkwa nke isi achị ka oke na family nwaanyị nwoke pụrụ nwaanyị akpụrụ bụrụ na omenala ndị Igbo. Ọ dị mma ime na ntụnye eke gị, Maazị Sylvester Shi, ọwụhụ omenala Igbo nwaanyị iketa oke na-eji nna ya, mana o nwere ike hụrụ mmasị ụmụnne ya ma ọkwanụ mpa ya inye ya akụ ma ọkwanụ inye ya ụba. Ọ dị mma ime na shekpụrụ anyị Maazị Sylvester Ishi Germany, ya rịela gị mma. Na nso Darlington ndewo. Erico B ndewichi Owere Pikin, if that woman is normal. Ọ dị mma. Cynthia Adeze Chilaka Ishi, good judgment. Tradition can also be changed or amended. Cynthia Adeze Chilaka. Okoro Benson Obinna Ishi, every family should be financially stable. I will do equal right to my beloved children when the time comes, just because I based in Western world, but it's not good to inherit anything in tradition. Orema official Saint B ndewo. Okoro ndewo. Okoro Benson ndewo. Imena na ka ahụ. Ka anyị na-agakwanụ n'ihu, ọwụ ntụle ka anyị tụlega ya. Nchabi ikpe ahụ ụlọikpe okpecha ọgwụ ala anyị ịchabiri shi anaga na-enye nwaanyị oke. Cha nwaanyị ahụ nwere ikikere iketa oke na akụnụba nna ya rụma ekema ya nga nna ya enwụrụ anwụ, n'ihi na enwere ezinụlọ ije ejeje pụfuo nwaanyị ji ejeje pụfuo mmanya na nwanne ya nwoke ụlọikpe n'afọ 2004 hụrụ akụ n'ụba mpanwụ ekega eke ihu ya pụfu nwocha ahụ kwesịrị iketa oke n'esteti ahụ. Ekpe nna ikpe ụlọikpe kembosu kpere ya achị ekwesịrị ikiga nwaanyị ahụ oke n'ihi na ọ nwoke ahụ mụrụ ya. Ndị na nwoke nwaanyị na nwa ya nwoke ọpara ya ejeghị ụlọikpe ọzọ apikọt jejerie arịrịọ chi nwoke wuo ikpe ahụ ụlọikpe kembosu kpesuru chi ola ha ejiri emena n'ala Igbo cha ha wuo omenala anyị apikọt akagbuo ikpe ahụ. Nwaanyị anaparazie ya ikpe jema na Supreme Court, eru na Supreme Court Justice Walter Onoge ekwuochi nwaanyị ahụ achọpụtala chi eziokwu cha Maazị Lazarus Ogbonna Ukeje mụrụ ya. Shinga ahụ Maazị Lazarus Ukeje enwere Human Rights Section 42 of the Nigerian Constitution ahụ kwadoro ya. Chia na nye hụ ugwu rula shi ụmụ nwaanyị ugbulaka n'ala Igbo shamma hụ ga na-eketa oke n'ihi na asohụ nwere ezinụlọ ahụ, n'ihi na o so he nwoke ahụ ịmụrụ ishi ahụ ya mụfụta shemma na ha ga-ekebefu ya oke. Chi nwoke na nwaanyị ahụ kwesịrị ike ha ma nwere equal right na the family. A na-ajụrụ shi eleghị ichere gbasara ya wu okwu ekwuru egechi ịkpọm ga-akpọm n'akara ekwentị m ike garịga nga na ka anyị kpegakwanụ ọnụ na okwu na ma na-ajụkwanụ shi ụdịrị ikpe rikpa ekwesịrị ịpara ikpe jem ụlọikpe
ebe na o kwesịrị iwu ụlọ ikpe omenala customary court kwesịrị ileba ha anya o kwesịkwa na iwu high court magistrate court appeal court or supreme court akparakwa na ya iwu ikpe jema ya okwu anyị kpụ n'ọnụ na ahụ omume anyị makọọla gị akụkọ kịta anyị anụ na mkpunye ndị kpọrọ akpọ mkpunye iri iche iche anyị anụkwa na olu otu nwaanyị ọ ga-arịkwa mma ma anyị rụbọkwa olu ụmụ nwaanyị ndị ọzọ ka anyị marakwanụ ihe wu uche obi nwo na he n'ihi na ọwa ụmụ nwaanyị ka he ịkpụrụ isi ugbula ka ịrụ nwaanyị nọ nga gba mbọ kpọọ ka anyị nụkwanụ olu gị ndewonu Engineer Bruno. enwere onye kpọga anyị ka anyị werekwala okwu ịbọlachi ka aha akụfụla ọrịa mma Ifeanyị Chukwu eji aghali ndewo isi oke ga mmanụ okwu ga ọrịa mma ọkpọkwala ọzọ ka anyị were ya wu oku ịbọlachi ndewo aha gị na-ebe isi akpọga anyị ọrịa mma mentị isi Swiss gaa n'ihu ya nwere ike ihe nwere ikwu n'okwu abụọ abịa n'ala Igbo ekwesịrị ị na-anabata ụmụ nwaanyị ikenye prọpati ise ekwesịrị na-anabata ha ekwesịrị ime eme ụmụ nwaanyị ala iketa oke na akụ nna ha nye anyị ihe mere ikwu kwuo ya game ihu ụmụ kwesịrị ilekọta otu na akụ nna ha ọtụ ihe na-adịrị mma bụ pọt gọọmenti ịbata bụ itinye okwu maọbụ ịgwa ihe anyị ga-eme n'ala Igbo omenala bụ omenala but ekwesịrị na-ekenye ụmụ nwaanyị oke ihe gbasara akụ nna ha ihe ahụ ụmụnna kwesịrị imezi ọ bụghị ihe kọọtụ kwesịrị ịpụta ọ dị mma ịgbalịala ime na ndewo mentị shi Swiss ọrịa mma mentị kwuru shi ahụ remma ụmụ nwanyị ikekpe oke na-ahị nna ha n'ala Igbo mana karịhụ mmanwụ ụlọ ikpe ịbata na ihe gbasara omenala Igbo ọchagharịhụ mma ụlọ ikpe ịnọ na-akpịga ọnụ ihe gbasara omenala Igbo ya romeshia bebi broadcast biko gbaa mbọ shia ya broadcast ka anyị na-agakwa n'ihu ọrịa mma Sabinus Nwaji Ebichi ndewo Educhinko Ugochukwu Joseph ishi nonsense tradition Ifeanyi Chukwu Eshimadia they want to bring white man culture to us just the same way they brought burial ceremony ọrịa mma Ugochukwu Joseph ishi Supreme Court is right Ifeanyi Chukwu ishi Hausa go back to your land ọrịa mma Educhinko ishi you call Igbo ọrịa mma ga mmanụ kwuga Chika Ndụ ishi there is a tradition before the coming of democracy and the so-called laws, every girl who married automatically belongs to the husband's family. Orema, Lukman Opara Ndewo, Ugochukwu Joseph Ndewo, Owere Bright Mekelekwa gị Educhinko Orema, Chika Ndụ ishi this is a new age law to make girls not to think of marriage again and focus on lesbianism. We demand Biafra's exist ọrịa Educhinko ọrịa mma Ifeanyi Chukwu ishi Mr. ọrịa oke ndewo ọrịa mma
Toneski ishi story for the gods. Oga, you are Orema Nalukologo. Anyam Awadishi, please, is not a danne. Okay, ishi is one ne. Otu ha. Ọnwa nwanne ya nwaanyị adanne ya wụ ọbịa onye apari amasha adanne ya wụ ọbịa we visitor Arimizunna Nnadike ndewo principality the best way for her is to get pregnant and start bearing children in the father's name ya wụ onye ka ahụ mpa ya nwụrụ naanị ya na bi ụyọ nwụ Arimugochukwu Joseph ndewo okay. Toneski Nebetikuishi, that's nonsense. Okay, that nonsense can only happen in Imo State. It can't happen in my state, Enugu, Educhinkode. We cheer Vitalisi Ozoma, Kwenwebe nke izizi n'ụmụ Amosanja bụ Oshikano Germany. Ifeanyi Chukwu and Ndewo, Ichie Ndewo, you are welcome. Eshe Orema, you are welcome. Anyimi Sikorage, Ndewo Chukwu. Chukwu, this woman, I hope your brothers are listening. Hey, both of them have right to get share from their father's property because the woman contributed a lot in the family before she got married. She's making sense. Yes, she made sense. Teresa Neka, women life matters. I don't see anything wrong in women getting their own share of their father's properties apart from landed properties because women play a very important role in their father's family even when she is married. Eziokaka Ikuru. Onye zudo ishore pikiru udo dịrịkwala gị immediately. Temple Onwukwe. Enwena oku mgbanahara na oku mazafu Orema Chime Ayami chọrọ ịga ọrụ n'okwu kpọọ m n'akara ekwentị 08100258499 ka edonye uche ka edonye ọnụ gị na okwu o kwesịrị ekwesị nwaanyị ịnọ na-eketa oke n'ala nna ya ịnọ na-eketa oke ma ekema ihe nna ya ịnwụrụ anwụ o kwesịrị ekwesị nwaanyị ịnọ na-azọ nna ya ahụ ga-eso eketa ya oke reda uyi ikpe okpechi ọgwụ Supreme Court iji kwuo sha nwaanyị ahụ na ga na-eketazi oke na ala Igbo. Temple question Orema, that one from Orema. Harry Starboy Educhinko Ishi is a lie. Orema Educhinko ndewo. Is a lie. You want to kill your father so you can get share of his properties. My Prince D. Akuelibe Mazi Sylvester Ndewo. Chris Jaff is a very interesting issue. Anyam Awadishi, that's Igbos with their wicked heart. Most of the tribes in Nigeria and Western are doing what are doing. Women should be involved in sharing properties, but court should not be involved in Igbo tradition. Ugochukwu should remember church is not Igbo tradition. Okay. Chris Jafo is Madu. I will give my children better education and equip them to succeed in life in order for them to provide themselves rather than looking for properties to inherit. Engineer Magnus we have tradition in Igbo land. Jonathan in there, sometimes I don't like the way some old people talk here. They tell us that is the way Western world is doing it. Prince Henry, good evening. Brother, I love your program. Watching from Mumbai, India. Jack Williams, Thailand, you are welcome. Precious Lord, what if the father did not have much properties to share? Property. Precious Lord, Paul time have reached when brothers and sisters will be killing each other because of inheritance. But women have right to their husband's property, not her father's. That's why we have Ndo law to any woman that is go okay idu yo nwaanyị ọwụla je elu di eduo ya oyo okay ihe ndị ahụ eji eduga ya oyo
iminisho uhende oke daga ọrịmma ka anyị gaa n'ihu Oshimara ya abọga High Chief and Mrs. Kelechukwu Kennedy Okere MD Aka Block one of Owerri West Local Government Director Housing Medical Mission American Base Real steeti Abia imega emume ncheta abalị 29 ekewafụtara ya 29 years anniversary. Akachiburu steeti Abia ewukwanụ Ojimkpara Chief Whip ndị sineti ala anyị ewu Ọjị Ụzọ Chiazọka Kalụ ekelela ndị Abia maka mbọ nweji agba ịhụshi ala Abia mara mma nakwa mbọ nweji agba ịhụshi udo nọ na ala Abia niile nakwa ime ala Abia awụrụ isi opi nakwa isi mmiri azụmahịa n'ala Igbo ya commercial hub n'ala Igbo. Anyị ekelekwa nwo chịkwa nwo jishi ike gbakọgbuo aka ma na-enyekwa aka chiga Abia ugbulaka na nkwado ka ewulidatobo Abia ka ọrịtụbụọ mma. Ọjị Ụzọ Kalụ chịkwana ya hụ ga-emeghe niile nọ n'ike ya iji hụshi Abia steeti wo obodo inwere ezigbo nnọchiteanya n'ụyọ sineti ala anyị. Abia steeti emee na afọ 29 29 years ekewafụtara ya wo steeti. Sema agbalagba Amadi Beje na Beje ki o kọjala mpipara kama kalendo siri Owerri kama kalendo Ọnịcha nwata chicha high institution n'Ọnịcha yaba me na-aga nwata chicha high institution n'Owerri keke na pepe ehu the graduate keke na pepe ehu the graduate keke na pepe aro Filling station Akepakari hotel Akepakari Emakogusu n'ala Igbo Ibanya Makoola n'ọkụkụ Ogusu n'ala Imo steeti Imanya brala n'ọkụkụ Ọwụkwụ Arịma Mazi Sylvester ndewo Chinedu Olebuike Sidemski ekelela m gị yarela gị mma. Ifeanyi Chukwu echi is not right for a woman to be part of sharing property if the father gave them freely or willingly. That will be more better. Mommy Lara Fadele echi hello nwa mama, hope you're okay. God bless you, keep doing the great job. The Lord is your strength. Amen. Mazi Sylvester echi good topic today. Kene Owa echi I don't know what Imo State do Supreme Court. Hey, Nafumaku. Chikiti Uche Ishi woman has no right in her father's property. Let her go and marry. Ifeanyi Ishi let Igbos do their things based on how they see it and not how others see it or want us to do it. Ọrịmma okwu ka ahụ gbara ọkpụrụkpụ shani mee ihe kpanye ishi eme ya na awụhụkwa ndị mmanụ iji chọọ ịhụ ya ma ọkwanụkwa ndị mmanụ ji chọọ shi anyị mee ya. Martins Ụzọma Okoro ndewo Basilu Ezechima ishi ndị ụyọ yes eko idu ụyọ ishi eko some use properties like house or cars or any reasonable property depending on how rich the family is iji do you. Ụfọdụ jikwa na-ejikwa n'osubu
ụfọdụ jikwa na-eji kettle, ụfọdụ jikwa na-eji ite igwe edude ledi ụyọ, ụfọdụ kakwa na inye ya akwa ịghọtala Orema Sabinus Nwajebechichi Fulanization agenda is still ongoing. Fulani has entered Igbo land and also entered into the churches to know how much comes in and how much goes. Fulani want to destroy Igbo culture and traditions using willing efulefus from Biafra land. Obarara. Wabi Clementina Echezolachi Onyoma na Maryland. You are highly welcome. You are highly welcome. Okay. Ifeanyi Chukwu should let Supreme Court governor involve himself on the issue of Osu Ume than sharing property, father's property that will bring more debt to us. Chimex Emengaha ekelela m gị ndewo. Yeke mo kenge chao ke manti onyere ndi mama onyero ma kenye yale ma onyere ndi papa toto ka o wane ba ibe kuro kilako oke jemi amara je tinye nke ya o amata de la so shaya la mana obodo yibo ai no ojo tuna makaro shaya dola Orema onye odeakwụkwọ ukwu steeti Enugu Mazi Simon otu anya ekwuola si akachila steeti Enugu Ifeanyi Ugwuanyi na ndị ọrụ iche iche na steeti Enugu eyimana ahụ kpa ga-eshi mee gbochie ndakwasa eji adafụta na etiti ndị ọrụ nchekwa na ndị otu IPOB ya Indigenous People of Biafra IPOB gburugburu Ugwuanyi ekwuola shi aya ndị ọrụ nche niile nọ na steeti Enugu changwa hụ ga-enwe nzukọ n'abalị mbụ suke ọnwa Septemba afọ anyị nọ n'ime ya ka nwụdakwala ntị marakpa ga-esi mee gbochie ọgbaghara na nsogbu eji adafụtakarị n'etiti ndị IPOB na ndị nche, ndị polisi, ndị amị, ndị civil defense na steeti Enugu ka ya marakpa nwo ga na-eshi arụ ọrụ kpa gakwara eme gbochie yawu nsogbu n'ihi na mmụọ ụla yawu nsogbu dafụtara shimma na ahụ ga-anwụrịrị so ekwuola ahụ shi n'abalị mbụ ke ọnwa Septemba ka nwo ga-enwe nzukọ. Nna amarakwa nnachi ihe mekwa na-ekwekwuga ihe niile ewu maka njinji ahụ iji n'obodo Emene Enugu steeti Enugu ebe ndị DSS ilere ndị otu IPOB n'ebe nwo nọ emega nzukọ ekpere chukesa nwo imekwa na mmanụ ijiri nwụọ ime acha ọtụtụ ndị mmadụ nwụrụ n'ime ya edo anyanwa abụ eziokwu mmanụ ole enwuru n'ime ya n'ihi na onye ka ekwuo ha ọzọ onye ka ekwuo ọzọ ọ maka ha ahụ imere na Sọnde mere eji akpịga ọnụ n'okwu ahụ ogbulaka onye isi oche otu ọhaneze ndị Igbo n'ụwa niile ewu chifu Nnia Nwodo adụọla isi shaya hụ ga-agbarịrị mbọ gbananwụ ihe gbatara ndị ọrụ nche ala anyị ndị DSS na ndị uwe ojii ijiri gbuo ụmụaka Igbo ndị ka ahụ egburu n'obodo Emene steeti Enugu na Sọnde gara aga. Nnia Nwodo shi ayahụ ga-agbarịrị mbọ chọpụta ihe mere n'eziokwu imere ejiri gbagbuo ụmụaka Igbo na Sọnde gara aga. Nwodo nọkwa nga ahụ gọrọ ụkwụ na aka ya gbasara akụkọ ndị farịga n'igwe mgbasa ozi soshal midia ekwugachi ọwụ ya kwuru ọchike ma ha ahụ si mee na Sọnde obi agharị ya mmachi enwebeghị ọwụla ya hụ kwuru gbasara ya awuke o kwuru echi gara aga chaha awụkwa ya kwuru ndị ahụ ndị mmanụ ife saga
shi ayahụ kwuru ya. O kwukwara na ke echi gara aga o jiri je kpọtụrụ akachiga steeti Enugu na obi ọchịchị ya jeje gwa ya he ọhụrụ na-ajụkwanụkpa ya ije ga-eshi aga. O kwuru chi agakwaghị enwe nzukọ ọzọ taa, ya na gọvanọ na ụfọdụ ndị ndu ala Igbo ga-enwe nzukọ ọzọ na steeti Enugu. China mechaa ya wụ nzukọ ya ha ekpebie he nwe ga-eme gbasara ọnwụ ụmụaka Igbo ahụ egburu na steeti Enugu n'aka ndị ọrụ nche DSS, ndị uwe ojii nakwa ndị agha ala anyị. Itazdebrede n'okwu gbasara ntuliaka elu gọvanọ a ga-eme na steeti Anambra n'afọ bịa yawa afọ 2021 2021, otu ndọrọndọrọ ọchịchị PDP na steeti Anambra abaana ọgbaghara na ihe gbasara ebe oche gọvanọ steeti ahụ ị ga-ala ya uhe eji akpọ zonini, ịpagharị oche ọchịchị zonini n'asụsụ bekee. Aka chịburu steeti ahụ ewu chifu Chukwuemeka Eziife na ụfọdụ ndị ndu otu ndọrọndọrọ ọchịchị PDP na steeti ahụ kwuru shi ọwụ oge ndị Anambra South, mpaghara Anambra South Zone shọwụ ndị kwesịrị iwefụta gọvanọ ọzọ na steeti, onye ọzọ ga-awụ gọvanọ steeti Anambra. Mana onye isi oche otu ndọrọndọrọ ọchịchị PDP na steeti Anambra ewu Ndubuisi Nwaọbụ okwuokwannachi enweghị herịta ịpagharị oche ọchịchị steeti ahụ apagharị, chi enweghị herịta zonini na pati nwo nakwanụ na ihe gbasara gọvanọship steeti Anambra. Chi ọwụ onye ọbụla tozuru oke na he iwu kwuru, onye ọbụla certified legally and constitutionally, shọwụ onye a ga-akwado. Peter Obi ichibukwara steeti Anambra na Oseloka Ọbaze isokwa zọọ ya wụ ọkwa gọvanọ steeti Anambra ka emere ikpeazụ iji họf agha Willie ugboro abụọ na ndị ọzọkwa emegidekwara ahụ hewu zonin ahụ. Okwu zonin ahụ nwokwuga ụka ya chanwu ha kwadoghị ke zonin ahụ shọwa onye ọbụla itozuru oke ka a ga-enye ya chi enweghị here na zonin. Onye eze Abacha Idemili North steeti Anambra ewukwanụ eze Godwin BC Mbakwe iso n'ime eze 12 ndị ahụ gọvanọ steeti Anambra ewu Willie Onyenkwụ Obianọ ịkwụsịrị ewu eze ya ndeka ahụ o nyere suspension n'ime ọnwa 12 12-month suspension. Eze ahụ ekwuola ụka gbasara ngagharị iwe ahụ ndị bekee ya mere echi gara aga, kwuochi ndị bekee kwuo ndị ngagharị iwe ahụ nwo mere kwuochi anwa ha agọnahara na eze ahụ chanwuhe dị na-ayala eze ahụ chaha uwu eze nwechamma ahụ kwadoro Obianọ. Eze GBC Mbakwe kwuru shi ndị obodo ya ahawuhu ndị mere ha ahụ, chi ndị mekwana ha ahụhụ ndị iwe wega, ndị megala ya anya ụfụ, ndị megala ya uro chayahụ eze obodo Abacha ịnọ na Idemili North. Ọchị gị bịa na obodo ya ahụ ịwụ Abacha, n'obodo ahụ kere ụzọ abụọ na enwere obodo abụọ imefụtara, enwere mpaghara abụọ ọghọn'eku abụọ imejuru ya wu obodo chi otu ndị ahụwụ aka na-atọ, ndị ka ọzọ ahụkwanụ ụmụdịzi chi aka na-atọ ahụ ahụwụ ndị jereje mee ngagharị iwe ahụ jejegwa Obianọ chi anwụ ha esoghịkwa eze ahụ akpago uduru agwa ahụ hụkwaga hụ na tuo hụ ikikere rịkpa eze.
eze ahụ shi ndị obodo ahụ ahụ chọkakpa nwa eme para oche eze ahụ pajee ya ebe kemgbe ahụ ihe mere nwoke agaga ngagharị iwe ahụ ọkpa ha shiri ugbulaka na obodo ahụ eze ahụ ahụ nde megala ya uro ahụ nde mega ahụ mana okwughị shi enweghị ma gọvanọ gbara ya sọspenshọn ya wee ọ ka nọkwa sọspenshọn ahụ Willie Obianọ nyere nwụọ and they are made the song. I know they mume. I know gagala muga. Ifeanyi Imokoro. Do or Hawa Japan. They get man for. One day they be na power of Yaba. Arema Francis so when they shake we're beginning tell Abia governor to join Bad Road in the celebration. They know they see other states with good roads. Nebonyi, state Ebonyi na hengo na miroga na state Ebonyi na ka state Imo Mao. I'm telling you, my brother. Adam Matoneski na Bechukishi, don't mind them. We know that's the plan. Okay, our governor Ifeanyi, even our governor Ifeanyi Ugwuanyi is involved in that killing. Adam Machibuzo Godwin Ndewo Denisi Ndewo. Fabian Chukwu, the issue I missed out today's program because of work. You're watching from Australia and they one name. Mazi Mahakwe Ebuchulame. We know those involved in that incident. If I need Chukwu, hope you are back. Arema. Okay, you go to Magnus Paul. Wado is Arema. Okay. Toneski Nobetkishi for our governor, Madam Ifeanyi Ugwuanyi cannot say anything. It means he's involved in the killings of IPOB members. All of them must not all of them must not go unpunished. Chukwu Emeka Agụ Eshiwili onye nkwu Obianọ. Jonathan Mampas Ebumuche Eshiwili onye nkwu number 1. Afọdụmakụ nna ga-adọfụta m nnụchọgo onye nnu ga-adọfụta mana na ya enweta m msị gịnị msị na ụna ya enweta m ke nọ na isi enweta m Lawrence Okechukwu Eleno, you are still counting down. Lawrence is still counting down though. How many someone? Anyway, you are welcome. Mazi Law, you are welcome. Lonja in Okwanda. O deberela it has debredi. Onye isi ala mba America ewu nda Donald ọnụ kwube Trump amana onye otu ndọrọndọrọ ọchịchị Democrat ịchọrọ ịchụtụ ya n'oche ịwụkwanụ Joe Biden ọmana Joe Biden aka n'ihu si ya jee lee onwe ya ahụ maka ọgwụ ike ya drug test ọchịhụ jee mee drug test tupu a na-eje mkpakọrịta debate ọzọ. Trump ọsha ya hụtara nnọọ gba Joe Biden isi emega ọfụma na debate ike ikpeazụ o jere ha hụkwa agwa Joe Biden o. Yawu enwere ihe nyere ya ike imere o ji nnọọ ekwuga ụka emeziga ama akpa ahụ a ga-enwerịrị ihe nyere ya ike o nwere ike ha aṅụọ na ọgwụ ike o nwere ike Joe Biden ha aṅụọ na drug eji hụje test ya onwe hụ for drug tupu ha emema ha debate ọzọ n'ihi na ya ha mara na Joe Biden na ha ama ụka ekwu aha ejidekwula ihe mmanụ anụ sanala ịgba ahụ ji nọọfụ aka eshi ahụ na-abachi mba ike na-ekwuchi ụka ike. Ụfọdụ ndị bụgakwa n'ihe ebubo ochie ahụ kọpịrị ahụ ji eje ma pịa spichi Trump na ụfọdụ ihe ndị hụ kwuru echi aha ahụwo spichi Trump ahụ ihe hụ jiri eje kwuo.
so Trump agwala shi ya ji emie ya drug test ka o ji anyị resọtụ ya mara ma ọ drọg ọ ṅụrụ mere ya o ji na-ekwuchigo ụka ma na-ekwuchigo ụka ike. Ndị uwe ojii na mba Amerịka anwụchie na nwa okorobịa iri afọ 17 aha ya ọkwanụ Kyle isi Illinois maka ịgbagbu mmanụ akpọ egbe. Nwakiri ahụ ere 17 years isi Illinois ọ gbara mmanụ akpọ egbe, mmanụ abụọ anwụọ nga ahụ ka emekwa na ebe emega ngagharị iwe anyasụ echi gara aga na Kenosha, Wisconsin, na obodo Kenosha, Wisconsin, ebe emega ngagharị iwe maka egbe ahụ ndị uwe ojii ịgbara nwa okorobịa ahụ akpọ Jacob Blake n'azụ ọha emega ngagharị iwe ya ananọ nga emega ngagharị iwe ya. Nwa okorobịa ahụ adọrọ egbe tututom gbatuo mmanụ akpọ abụọ anwụọ ya afọ otu onye ka ọzọ nọkwa n'ụyọ ọgwụ ugbulaka na so akpọjena ahụ onye ka ahụ ya jidekwana ya nwa okorobịa ịgbakwana ya wu egbe. Na Sọnde ka akụkọ bịara shi ndị uwe ojii ịgbara otu nwa okorobịa egbe na mba Amerịka. Ọ kwarọkwa ha shiri ugbulaka na ebe ahụ ka anyị ga-akwanụ n'ihu. Obodo ọbụla ufuru anọ hụkwara ụmụ niba akakpari agba see ya ọrụ. There is a goalpost everywhere. Is there? Wonderful goalkeeper! Wonderful keeper! Kupiga makofi kubwa. Sisi wote majeshi asante. There is a goalpost everywhere. Is there? Wonderful goalkeeper! Wonderful keeper! Kupiga makofi kubwa. Sisi wote majeshi asante. Asị nweri mana ego anyị agaghị anụ ntị origide na rigide vuchicha ebe niile ịgba bọọlụ ikike bọọlụ awụọla ya wụọ. Bernard Obinna Udechukwu Isowore Pikin, you named my governor onye nkwụ. Pardon me. Chika Igwe Kalụ Tichika nwanyị ọma Wazobia ọkwa n'ebe eji azụta ihe mara mma ha eji emegbula ya ọnwa ofe ejikwara eshiwa rice enweghị ịchọrọ eji eshi nri nwa ejilere groceries all those things ma mmanụ indomie ma anụ ọkụkọ ma anụ ewu ma anụ Tichika ihe nwa ejere ọnọkwa na 22 Road Festac just beside White Hood Pharmacy ebe ahụ ka ị ga-ahụ nwo ya rụwe na Festac jee nga ahụ jee họrọ họl ị chọrọ zụrụcha họl ị chọrọ ịzụrụ n'aha m na ego gị anything you want to buy iji eshiri were ya dị ya ma akpa rice ma akpa nnu ma akpa ose ma akpa gari ma akpa anything ị chọrọ iwe were ya n'aha m na ego gị
no wahala na aha m na ego gị take anything you want. Aunty ekelela m gị nwaanyị ọma Wazobia groceries ya rela gị mma. Lara Fadele Enokwadia Ndewo. I see you. Chukwemeka Ago Eshe, Supreme Court Governor Hope Abba Kyari Uzodimma and his Supreme Court have started their jobs with our Igbo traditions. Are Matoneski Nebetukisho, that fat man is he your brother? Hey, Jonathan, the one pass Afu Maku, Lonjalo, Ndeo Francis, Ndeo Weche, Kaho Chelsea new coach, Orema, Teresa, Lara, Ndeo Tochwa Mechi, Ndeo Wahim Batlomi, Ishi, the former coach. I am a prince, Ndeo, Ojoma Rutishi, overfeeding donkey this man. Don't you hope you are doing okay? How are you doing today? I hope you are fine. Remember. Mark Edahosa Anomia. Lawrence Okish, Americans and their gun problems. I think that's what Nigerian masses need, right? Need right. Arema, not right. Okay, not need. Okay, so Nigerians need to defend themselves from killer Fulani headsmen and Boko Haram. Arema Chisomu, Chinonso Ndewo, G. Frankie, you are welcome. Arema. Ka anyị ga-akwanụ n'ihu. Arema ekwufutala nwanne anyị nwoke ewu Nda Kelechi Kesi Mmadụ Reda onye minista ikpe ya Minister of Justice mba Canada mba Canada ekwufutala nwanne anyị nwoke ewu Nda Kesi Mmadụ Kelechukwu Mmadụ Reda onye minista ikpe mba Canada Minister of Justice mba Canada. Ayawụkwanụ onye mbụ isi Nigeria na-anọ uduru ọkwarịkpa ahụ na mba ahụ. Ayawụ onye mbụ na-anọ nga ahụ. Arịma n'akụkọ egwuregwu otu egwu bọọlụ Chelsea the Blues ịnọ na mba England azụọla onye defender otu egwu bọọlụ Leicester City ayawụkwanụ onye England ewu Ben Chilwell azụọla ahụ Ben Chilwell n'ọnụ ego £50 million. Ben Chilwell ịhụkwa na nga ụkwanụ nwanne anyị nwoke ibe nne ya wụ Nnekede aha na ịzaga ịhụrụ ọzaga ewu Chilwell ọwa aha abụọ aha ndị ọcha n'ihi na mpa ya wụ onye ọcha mma ya ụkwanụ onye Nnekede chi ahụ nọ nga ahụ wụ aha ke ndị Igbo n'ihi na ashi ladies first ashi ewu aha a ga-agụ ya mma ya chọrọ ịkpọ ya Chidimma mpa ya chi ụlọ ahụ ritu ụlọ ka eke ha abụọ mma ya chi Okechi mpa ya ashikwanụ well ya wụọ Chiwell Chidimma ọhe nwo kpọrọ ya Ben Chilwell so ọkwanụ onye England mana ibe nne ya wụ Nnekede. Otu egwu bọọlụ Chelsea azụọla ya n'ọnụ ego £50 million shida n'otu egwu bọọlụ Leicester City. Onye ochie bọọlụ otu egwu bọọlụ Manchester United ndị ekwensu red ịwụkwanụ Den Henderson abịa n'aka n'akwụkwọ gbatikwuo ọnọga na otu egwu bọọlụ Manchester United aka ọ yọchara na ebe ebirila ya Sheffield United ebe ebirila ya ebiri Chilwell wụ onye nọrọ ebe ahụ Henderson wụ onye nọrọ ebe ahụ afọ abụọ ya emejie nnọọ ọfụma. Otu egwu bọọlụ Man U achịa ngwa yokpu ayọma anyị ahụ na shi iji na anyị shi agị ga-anọfu n'ime otu egwu bọọlụ nwa agbachikwuo kọntraktị ya enye ya afọ 5 ọzọ. O deberekwala it has debrede Harry Maguire ịwụkwanụ onye ji agbala otu egwu bọọlụ Manchester United ọkwanụ onye England
o jee na jeje dọọ otu n'ala Grisi, o jere je dọọ otu na Grik ebe ọ lụchiri ndị uwe ojii ọgụ. O mere ndị uwe ojii ihe eji akpọ asọltụ n'asụsụ bekee, jụkwa chi ndị uwe ojii ịpụrụ ya resistikwa aresti, ya erukwanụ ya na ọkwa nga ahụ chọọkwa ịzụmanwuo bribe, chọọ inye manwuo aka azụ, abịa kpụrụ ya kpọfuo ya ụyọ ikpe. N'ụlọ ikpe ahụ akpọfuru ya, kpụọ ya mkpọrọ, ekwuochi a ga-akpụ ya mkpọrọ afọ 21, 21 months imprisonment. Chọọ ha a ga-akpụ ya for resisting police arrest, for assaulting 2 police officers, nakwa attempting bribery, ịchọ inye ndị mmadụ bribe. Ke na-amịkwana na Makoola ịnọkwanụ na Greece, ọwa ebe ahụ ka o mere. England ewetuokwa n'aha ya na ndị nwohoga ịga ịgbala nwo bọọlụ, mana ma gbanwe amanyu ishikwa na-eme. Okay, Precious, she just is nwoke ahụ, no wahala. Educhi Nkoshi and really Owerri Pikin, that looks like you are Emma. Thank you. Michael Obiora Nwobu Eshi, you are watching from India. Very interesting topic. Keep it up. Now, so for Ndewo Tochku Alokishi. Good evening, my dear. Ishi, South Korea. Educhi Nkishi, congratulations, brother. Thank you. Ekene Oweshi, good news from Imo State. For the first time to hear good news. Arema Tochukwu Alokeshi, congratulations. So Arema Lara Fadele Ishi, congratulations to him. Basiles the Chima Ishi Chima, you are not serious about this Chiwell. Hey, Chiwell even would naked. Chiwa handle, low hand Igbo. Well, or wouldn't all English. Chiwell, ya for an in full. Chineke demma, ya Chidemma, Chiwell. Well, are you well? Ya erekwa mma, are you well? Ya chi well. God is good. Chidemma. Aremma, Ekene Oweshi, 43 years old player. Aremma, thank you. Hey. Arema otu egwu bọọlụ Manchester City ịnọ na mba England aṅụgbaga ndị kembosu na ndị chọrọ ịzụrụ Lionel Omekanna ya Messi ịwụkwanụ onye otu egwu bọọlụ Barcelona. Aka Messi ikwuchara shi aya ahụ chọrọ ishi na otu egwu bọọlụ ahụ fụọ. Man City wu ndị pụ ihu ugbulaka ịchọga ịzụrụ Messi. Emeka ichi mme ole Ọchọrọbọs family Emeka onye ama meje mọnụ Emeka ọfụkwa nye ọyị wizard Emeka yakụma amụrụ ichi mme ole ewelike yakụma yakpa onye bịara na nke ya USA mmanụ gagị lalobere yakụma tuga mọkọdụ rọrọ taa. Arema ebe ka m ga-achịkọ ya na ahụmụmụ anyị Makoola ga-akụkọ chebiri m echi bịa ma ọ ga-eji nkeji 20 gafee elekere 11 ya 11:20 AM Nigerian time. Na m ga-ewakwala na akụkọ ndị ọzọ ịgbara ọkpụrụkpụrụ ma ekele onye niile ndị bịara taa, ndị niile kpịla ọnụ n'okwu isiokwu niile anyị ji taa maka gbasara nwaanyị iketa oke n'ala Igbo, ma ndị denyere uche obi mmụọ, ma ndị kpọrọ m akpọ n'ekwentị. Ashimbiarịla onye niile mma. God bless you immediately. Ya gajiela nnụ fujiela nnụ. Echi ilekwa anyị abịaghakwa ọzọ, mana ebe ka anyị ga-akwụsị ya taa. Aha m ka ọkwa ha ọwụ nwanne gị nwoke Mazi Uchehara Prince Chima, the counselor that Owerri Pikin. Ka Chineke jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ngwanalawanụ akụkọ agwụsiwo. Ekele dịrị Chukwu, onye nwe anyị nọnye na ndụ nọnyekwala. Ngwana nyerịta n'onwe nnu ekele nke udo.
ka anyị gbara nụ egwu agbara ọwụ Edikwansa izuka mma na Nneji. Edikwansa bio bio, Edikwansa bio bio, Edikwansa bio bio, izuka mma na Nneji bio bio. Cynthia Dese, thank you. Mommy Lara, God bless you. Educhinko, ndewo. Lonjalo, ndewo. Okola Benson, ndewo. Osamaru, ndewo. Chijoke Wachukwu, ndewo. Makeda Hosa, ndewo. Yo. Jonathan Emampasi Enodia. Onye kokwana onye. Who is this? Who I want to appremado God amosu. Mamra no mo this program ani. Yeah. Eshe? No. Thank you, Osioma. AYC TV. Mike Merchandise. Emma Eben. Tudugo. Gocha Betty Maria. Blessed Freeman. Edikwansa bio bio, izuka mma na Nneji bio bio. Sierra Robert. Okay, Sierra Robert, ndewo. Na Bobby Kiara, na Bobby Sierra, elego. Rema. Any people waiting so good too much. Just Jimayo, just be coming down. Traditional Prime Minister. Edikwansa izuka mma na Nneji bio bio. Edikwansa bio bio, izuka mma na Nneji bio bio.
ọrị mma asị m onye anyị hụrụ taa ka anyị hụkwa ya echi. Mbọchị nta anyị achụ ọnụ n'Owere nchi nọrọkwanụ mma o. Ndewonu. Owere Bekee ahụrụ m nna anya. Chineke